Thank you. Thank you. Ladies and gentlemen, let's rise to pledge our allegiance to the Federal Republic of Nigeria with the national anthem.
Ladies and gentlemen, 1, 2, 3, go. Nigeria. We hail thee, our own dear native land. Though tribe and tongue may differ, Nigeria, we hail thee, our own dear native land. Though tribe and tongue may differ, in brotherhood we stand. Nigerians old and proud to serve our sovereign motherland. Thank you. I get Jenona if a basale bele. I get bele. I kaga kuno topikono. Kai wari weje kukunye. Obani Kenwa Junior. Koberanya berembido. Eze Chukwu Obiligwe anyị na-ayọ gị omemma mma juru arụ ikere ụwa ka ihe niile ya n'ime wee ka anyị dịka agbụrụ ndị Igbo anyị wuru Igbo n'elu ụwa taa anyị gbakọbara ka isi chọọ ka Igbo wee ṅomie onwe ha wee gọta n'ọgụ nwa kere mmadụ ka ihe niile dị n'ụwa wee si Igbo gaba n'iru taa anyị nwawo ụmụ Igbo ezuola n'ala Anambra anyị na-asị gị Eze Obiligwe ihe anyị bịara taa awụghị ihe mgbagwoju anya dịrị ihe isi na ọ ya adị ọ na-adịbu adị anyị na-ayọ gị biko Eze Okike wezugara anyị ndị ọjọọ wezugara anyị ndị ụchọ wezugara anyị ndị iru Igbo gọzie ala Igbo gọzie ala Anambra leenụ aka na-achị Anambra onye ukwu gị nwatinyere ya ị ga-agọzie gọzie aka ọlịa maka na isi na mgbe ndị ọma nọ n'ọchịchị obodo na-enwe aṅụrị Anambra na-enwe aṅụrị taa anyị na-asị gị biko ihe anyị bịara taa ọ ga-aga na nzu iru anyị ga-awụ na nzu azụ anyị na nzu aka nni nzu aka ekpe nzu ihe niile nzu nzu anyị arịọ gị site n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Brodalo biko na ka anyị na-agazi n'iru ife ọbụla anyị ga-eme ebe a kịta anyị ga na-eme ya ọsịsọ ọsịsọ biko nụ onye ọbụla ga-ekwu okwu ma ife ọbụla enyeghị ka ime ị ga-eme ya ọsịsọ ọsịsọ. Ngwa biko ka ebute ọjị ka ebugalụ ndị igwe ebugalụ the chairman Anambra State Traditional Rulers Council Eziwe ka the third Ogalagidi ka o kwuo ife ga-eme maka ọjị ọsịsọ ọsịsọ buga na ọjị. Biko ebugaga ọjị. yes, ka na akwado mmemme ọjị, it is important na anyị maala na onye duru anyị na-ekpere kịta bụ Nze Okpani Nkama Junior, former DM Unity FM Abakaliki. Anyị na-asị gị no, thank you very well for ekpere anwa ikpere na Adam Shaw na ozi izili elugochukwu ntị.
biko si mee ife ọjị ọsọ ebunye gị ọjị ọ bụ na ọjị adịrị ya ka anyị gabanụ n'iru. Biko na ụmụnne m anyị na-eche ka ọjị bịa. Ihe awụ Igbo Day o nwere usoro dị iche iche. Ihe kpatara eji si ndị mmụọ bịataba kịta bụ ka ihe niile wee hazie. Kịta ihe niile na-ahazizi, anyị ga-asị ndị na-eti mmanwụ niile nwee nụ ndidi. Mmanwụ lakpuo, ndị egwu kwadotenu ndị a kpọrọ ha abịa. Ma kịta usoro dị ya, ka anyị soro usoro, ka anyị mesịa mmemme ọjị, ka anyị na-eme mmemme ọjị, ka anyị na-afụ na ọtụtụ ndị mmadụ dịka ndị National Executive Committee nke ndị Ohaneze, present and former, ha juru ebe a. So ya eme anyị na-ayọ unu ndị MC n'ebe a, ndị nhazi okwu, anyị ga-asụtụ nwa obele, anyị na-asụ maka ndị anyị kpọrọ ndị guest anyị ka ha kwuo. Anyị ga-asụtụrụ ha nwa obele, anyị sụkwa obele asụọ na bekee maka ume dịka nwe ka ihe si je. Ndewonu. Onye nọkwanụ m n'akụkụ ebe a, the Assistant National Publicity Secretary Ohaneze Ndigbo, a member of the NEC. Anyị na-ajụ ka ebe ndị NEC na ụnụ bịanụ ka anyị fụkọ onwe anyị ọnụ. Bismarck Ọjị Maazị, ndewo ndewo. All right. Ladies and gentlemen, I ga-agaba n'iru ebe ọchị akara lute. Ngwa biko ndị mmanwụ ka anyị chetụ nwa obele o ndị egwu ndị mmanwụ unu gafelu ka emebe ife ndị ọzọ o oge mmanwụ ga-agba dị na program anyị. Daalụnụ, Chineke gọzie unu, daalụnụ. Ladies and gentlemen, ka anyị na-eche ka ebute ọjị. It will be my singular honor and privilege as nwa afọ Igbo ka m gwa unu na onye bụ chairman of the occasion bụ distinguished senator Ned Nwoko, mana onye na-anọchi anyị ebe a tata bụ Ogbueshi Godfrey Odogwu, senior special assistant to Senator Ned Nwoko. Anyị na-akpọnyitie kịta ka onye anyị okwu nke mbido nke ga-esi n'aka chairman of the occasion. Biko na-akụlụ na ya aka ka ọ na-agbagote. Well, ladies and gentlemen, as a representative of the chairman of the day, coming all the way from Anioma, Igbo land, representing Senator Ned Nwoko Odogwu, you're welcome. And then we are pleading with the masquerades. We are pleading with the masquerades to please stay aside. Thank you. Yeah, no. Odogwu ndewo, isi na ala haba wee bịa. Ndewo, ka ịgwazie na anyị okwu.
Your Excellency, the Governor of Anambra State, Professor Charles Chukwuma Soludo, I greet Your Excellency, I greet the Deputy Governor of Anambra State, I greet the Secretary to State Government, I greet all the traditional rulers here present. I extend warm greetings also to the members of the State Executive Council, to the President of Ohaneze and Ndigbo, Senator Azuka John Mbata, and all the executives of Ohaneze and Ndigbo worldwide. I greet all of you and our distinguished guests who are here today. Indeed, it is a great honor and privilege to be here today as representative of distinguished Senator Ned Nwoko, who is unavoidably absent as chairman of this auspicious occasion. Senator Ned Nwoko, being proudly Igbo and so passionate about the cause of Ndigbo, as nobly symbolized by Ohaneze worldwide, would have loved to be here personally today, but for his compelling engagement with other national duties in Abuja, scheduled for today as well. He has therefore asked me to convey his deepest apology for his inability to be here personally, to be here with you today on this colorful event of World Igbo Day. The distinguished senator earnestly extends his best wishes for a most successful deliberation and memorable celebration. I shall now proceed to deliver to you his own brief remarks and goodwill message. As you know, his distinguished Senator Ned Nwoko is your brother, my principal, and the distinguished senator representing Delta North Senatorial District in the 10th Assembly. So I read. My gratitude to the President of Ohaneze and Ndigbo, Senator John Azuka Mbata, and all members of Ohaneze and Ndigbo as the apex socio-cultural organization of Igbo people worldwide. I happily welcome you all gathered here today, not only from various parts of Nigeria, but from various destinations of the world. I also thank my very good friend and amiable governor of Anambra State, His Excellency Professor Charles Chukwuma Soludo, for hosting us here today in this beautiful square named in memory of an illustrious son of Igbo land and an iconic statesman, Dr. Alex Ekweme, the one-time Vice President of the Federal Republic of Nigeria. Today, I am excited that we have gathered in large numbers in this enchanting city of Awka, capital of Anambra State, the light of the nation, united by our common heritage and shared destiny as Ndigbo to celebrate the World Igbo Day. To celebrate our God-given capacity for creativity, enterprise, wisdom, dignity, hard work, and resilience. We have gathered to celebrate the indomitable spirit of Ndigbo under the Nigerian human experience. We have gathered to remind ourselves that whether we are loved or loathed by others, we have the right to acknowledge and celebrate our accomplishments and our contributions over the decades towards the socio-economic and political development of Nigeria and the world at large. We have
attained Olympian heights in commerce and industry, in entrepreneurship, in wealth creation, education, in medicine, scientific inventions, arts and culture, sports and entertainment that have all enhanced national development and global advancement, attracting timeless respect for Ndigbo worldwide. And you deserve to applaud yourselves. However, in spite of all glorious accomplishments, I believe we have not even scratched the surface of the possibilities of what we can achieve. If we are more united in developing our capacities, supporting and defending each other, and imbibing in our younger generations the values of oneness and dignity of labor. This brings me to the theme of this year's celebration, Ndigbo, Onyanya na Nwanne ya. This theme is very apt and well thought out. I believe the greatest gift we can take home from this gathering today is to affirm our strong resolve to continue to love one another. We must stand as our brother's keeper, to lift one another and recognize that the strong bond of Igbo identity keeps us together. As I stand here before you today, the evergreen song of our Igbo maestro, our musical maestro, the elegant stallion, Onyeka Onwenu, who is now of blessed memory, that her song echoes in my mind. And she reminded us that one love keeps us together. Let love lead among us. Let love reign in Igbo land and the Igbo diasporic community. Whether we find ourselves in Oka, Enugu, Abakaleke, Umuahia, Owerri, or Abuja, or whether we even find ourselves in London, Paris, New York, China, or Shanghai, let us remain Igbo. Igbo bu Igbo. We are one all over the world. Let no Igbo man or woman, boy or girl, be left behind in our march towards the attainment of our divine destiny. I note with a sense of pride that Igbos are powerful, yet very peaceful. We cherish life and we love living. We must fight not against just any adversary, but to protect our land, our culture, our traditions, wherever we are. We must rise in unity to maintain peace and harmony among Ndigbo. We must unite to say no to insecurity, whether in Igbo land or anywhere in Nigeria. We are dream makers and great achievers. We have the responsibility and even a sacred duty to promote law and order towards the manifestation of our desires and continued greatness of the Igbo world. Ohaneze Ndigbo, as our foremost and respected socio-cultural body, must lead in this crusade for peaceful coexistence of Ndigbo worldwide and in Nigeria today. Our wise elders must lead by example, demonstrating excellent moral values predominant in Igbo society from ages. Our youths, who are virile and vibrant, must ensure unifying conduct and promote calm and tranquility among all Igbos in various parts of Igbo land and indeed every part of the world. We all have a part to play in forging bonds of peace, unity, and progress for our common good.
Let us march on in the spirit of Onyanya na Nwanne Bikonu. Now I speak to you on an issue that is very close to my heart, and one of the reasons I ran to represent my people as Senator of Delta North. And I'm going to speak to you briefly about the creation of Anioma State. As you all know, I represent the good and peace-loving people of Delta North senatorial districts, popularly called Ndi Anioma. The 9 local government areas of Delta North senatorial districts in Delta States are inhabited by Anioma Igbo. We are your brothers and sisters whom you left behind in the western region of the past, then in Midwestern region, then in Benda State, and now in Delta State. At various times in Nigeria's history, we have been called Western Igbo, Midwest Igbo, Bendel Igbo, and today we are called Delta Igbo. We have been agitating for our own state, Anioma State, since 1954. That is over 70 years ago, when one of our most celebrated sons, the great nationalist and first premier of Midwestern region, Chief Dennis Osadebe, submitted the very first request for the creation of West Niger Province, that is Anioma, to be carved out of the old Benin and Warri provinces. He did this when he submitted the request at the colonial office in London in 1954. In the last 70 years since then, Anioma Igbo have not missed any opportunity to file a request for the creation of Anioma State, a request for self-determination and statehood. To end decades of marginalization and injustice, successive military and civilian governments of Nigeria have failed to honor the yearnings of Ndi Anioma and their desires for statehood. The actualization of this quest for creation of Anioma State has remained a dream deferred until I got elected as senator in 2023. After wide consultations with our Anioma people, including our traditional and revered traditional rulers, the professional bodies, our youths, students' union, women association, and the entire Anioma people living in the diaspora, I sponsored a bill for the creation of Anioma State as the 37th state of the Federal Republic of Nigeria, and to make Anioma State the 6th state of the Southeast Zone. This is intended to amend the long overdue balance in the Nigerian federal structure and to also correct the decades of injustice against Ndigbo. The creation of Anioma State will also increase the political representation of Ndi Anioma at the center and also accelerate the speed of socio-economic and infrastructural development of Anioma. I am happy to inform you, Ndigbo worldwide, that my bill for the creation of Anioma State has since passed through the first and second readings in the Senate. We also made a powerful presentation of our memorandum at both the Senate and House of Representatives public hearings at Ikote Bene and in Enugu just this last July. I am also happy to inform you, my brothers and sisters, that by sheer diligence and firmness of resolve, we have successfully mobilized the support of over 90 senators out of 109 senators of the Federal Republic of Nigeria from all zones in Nigeria who are now supporting the creation of Anioma State. We are now looking forward to the passage of the bill in third reading as soon as the Senate resumes, and then the referendum that will follow. It is therefore in the spirit of Onyanya na Nwanne
that I appeal to you again, to Ohaneze and Ndigbo, to the entire Ndigbo worldwide, to rise in one voice and unity and support the creation of Anioma State as the 6th state in the southeast zone of Nigeria and the 37th state of the Federal Republic of Nigeria. It is time for Ndigbo to welcome with open hands and hearts Ndi Anioma Igbo, your compatriots from across the Niger. Your Excellencies, our revived traditional rulers, my brothers and sisters, we have a saying in Igbo land that Igwe Buike, our strength lies in our numbers and unity. Please help Ndi Anioma Igbo to end this 70-year quest, 70-year-old quest for the creation of Anioma State. Let all rise with one voice to say, we are proud to be Igbo, bonded in one destiny and pedigree of greatness. Dalono, may Chukwu Okike continue to bless Igbo land and bless Ndigbo worldwide. Happy Igbo Day celebration. Long live Igbo land, long live Anioma land, long live the Federal Republic of Nigeria. Ndigbo kwenu, Ndigbo kwenu, Igbo kwezono. Dalon. Biko kwalo ni aka. Biko kwalo ni aka no bro believe. Distinguished Senator Ned Nwoko. Yes. Ably represented by Obueshi Godfrey Odogu, Senior Special Assistant to the Senator. Dalo. The man is looking white from what you're seeing. Yes. Now he is moving forward to present that paper to the Executive Governor. Ladies. Kaigano noji. Aiga ganoji. MSCA 4G. I wear bazani fendozo. Because obu noji eluko ogalagi diaka. Maybe fed noji. Site n'usoro anyị bụ ndị gwasị ya ibulu ọjị a jee bunye ogene ọkpụnọ ka ọ wazi ya ma bulugodi ọjị a bunyelu gọvanọ anyị ọlụ atụ egwu ka ọ were ọjị ibunyezie ogene bunyekwa chairman Ohaneze ebunyego Ohaneze sorry Governor, anyị na-echi ike eri ogo. Unu a na-eme ka ọ dị anyị ụmụ ọmụ. Ndị Igbo Ohaneze
Ohaneze ekene m unu Ohaneze ndị Igbo ekene m unu Ohaneze ndị Igbo ekene m unu Ọjị abịakwanụ ka anyị si n'aka na ntị ka anyị wee na-eme ihe anyị na-eme. Anyị na-ekele Chukwu maka ụbọchị taa n'ọkwa ụbọchị ewepụtara anyị niile wee gbakọọ ka anyị cheta ụbọchị ndị Igbo. Ọ na-adụ mma n'ọhụ. Anyị wee na-ekele Chukwu na nnene ndụ o nyere anyị. Anyị na-ekene ihe si na ihe ọ na-emere anyị amaka. Anyị na-ayọkwa ya nyenyekwa anyị nnene ndụ, nye anyị nnene ego, nye anyị nnene nwa, ka anyị wee dụ ezigbo ndụ. Onye zuru anyị iwe na-atọ maka na mkpa anyị erike. Anyị were ego nyere anyị jee mebe ndụ ọzọ. Anyị sị na anyị ga-adụ ka o doro dụka ọ ghara. Ọ gaba agha onye agha gbu n'anyị, o dowe edonye edogbu n'anyị. Anyị na ndụ gbawa mgba ụkọ. Anyị agara enwude ndụ ma ndụ enwude n'anyị. Anyị na-ayọ Chukwu ya biko, anyị agakwa anwụ na anwụ bawa, anyị agara ebu na owu ewe. Onye sị na anyị nọchi anya na be mmadụ, ya jee nọchi anya anyị be mmụọ. Anyị gata sọsị anyị na ebe adọzi, anyị ṅatara bịa kpoliwe ndụ ka anyị dụchaa nụ ya nwụra ma rie ewu. Yes, biko tuo nie oge n'ọkpụnọ. Tupu anyị gaba n'iru, ọ ga-adị mkpa na anyị mee ka Ohaneze gbakọrọ ebe a tata malụ maka nwoke batalụ n'obodo a mgbe obodo a na-agbaghalaghala. Yes, a na-ekwu maka aka na-achị Anambra steeti, ọlụ atụ egwu Odenigbo, Prọfesọ Chukwuma Charles Soludo CFR Mr. Solution. Biko tuo ni ọlụ atụ egwu. Distinguished ladies and gentlemen, Ndigbo, Ndioma, NjenjeMedia, I battle at the land of solution. And on that note, Amamna Nsobun Aini Netag solved in Anambra. Through Christ, now Jesus Christ, Bonyawani. May I crave your indulgence to recognize the presence of numero uno of Igbo organic corpus. By virtue of that, the indefatigable, amiable, and inclusive President General of Ohaneze and Ndigbo worldwide, Senator John Azotambata, who is unavoidably absent as a result of exigencies this afternoon. However, he is represented by another pole positional leader of Ohaneze and Ndigbo, and by extension Ndigbo worldwide. I'm talking of no other person than the Deputy President General of Ohaneze and Ndigbo worldwide, representing the PG himself, Prince Oke Nwadinobi, Deputy President General. Please, could you give me a round of applause? We also recognize the presence of the Secretary General of Ohaneze and Ndigbo worldwide, His Excellency, Mr. Emeka Sibudu. We also have our Vice Presidents General, starting from the Vice President General of Ohaneze and Ndigbo worldwide, Mbuze Mbauku, Chief Omife, Nwanambra Biko Kopurani Akeba. I am the Vice President General of Ohaneze and Ndigbo worldwide. Onyina noshite anya ndị Ebonyi, bụkwa onye bụbụrụ onye isi Ohaneze and Ndigbo n'Ebonyi State, Dr. Peter Mbam. Biko kopụkwara anyị aka. Anyị nwekwara n'etiti anyị onye isi ndị Ohaneze, Vice President General Anambra Enugu State, bụrụkwa onye isi ndị Ohaneze ndị Igbo na Enugu State, VPG Professor Fred Eze.
biko kopụrụ na aka anyị nwekwara n'etiti anyị the Vice President General of Ohaneze Ndigbo Worldwide representing Imo State, Chief John Duru. Biko kopụkwara na aka. Anyị nwekwara onye na-ejitere Ohaneze Ndigbo ego bụ the National Treasurer of Ohaneze Ndigbo Worldwide, Dr. Peter Aneke. Ọnọkwa ebe a, biko kopụkwara na aka. Our National Financial Secretary nọkwa ebe a, onye ọzọ bụ na ha Chief Barrister Charles Nkata. Biko kopụkwara na aka. Anyị na-ekelekwe our National Legal Advisor all the way from Abakaliki, Ebonyi State, Chief Okagu Ogada. Ọnọkwa ebe a, biko kopụkwara na aka. Anyị na-ekelekwe our Assistant National Financial Secretary, Lady Nene Jane Nwangele. Ọnọkwa ebe a. Our Assistant National Publicity Secretary, Mazi Bismarck Oji. Ọnọkwa ebe a. Our Assistant National Legal Advisor, Barrister Chizoba Iheka. Ọnọkwa ebe a. Ndị State President anyị, Comrade Livingstone Weche from Rivers State, nọkwa ebe a. Our State President from Abia State, Dr. Okwonu, nọkwa ebe a. Our State President from Ebonyi, Barrister Ikohan, nọkwa ebe a. Our State President from Imo State, Barrister Chris Obialo, nọkwa ebe a. And the last but not the least is our capacity youthful president of Anambra State, a young man whose aura of leadership at such a tender age has transcended the nook and cranny of Ohaneze Ndigbo, as epitomized in the huge success associated with this event. Distinguished ladies and gentlemen, I would like you to give him a very robust round of applause. Our capacity president in Anambra, Mazi Chukuma Okpalezuku. Please, a round of applause for him. The last but not the least is our former Vice President General of Ohaneze Ndigbo Worldwide and former President of Ohaneze Ndigbo Anambra State, Mbuze Nananka Ichie Okeke Damian Ogene. Biko kopụkwara na aka. Our chairman of the event yesterday, Ochendo, Chief SN Okeke, biko kopụkwara na aka. Ọnọkwa ebe a taa. Ahụ gọkwa m Iyom Josephine Aneni, ofu nwaanyị ndị Igbo ji eme ọnụ ihe ndị Igbo na-anọ. Ọnọkwa ebe a taa. Iyom, you're welcome. Chief Ejiofor, the chairman of the electoral committee that ushered in this present executive, is also here in our midst. Your Excellency, something symbolic is happening in Anambra State today. Something that is unprecedented in the annals of Ohaneze Ndigbo Worldwide. In this regard, Your Excellency, in the Anambra, the Deputy President General of Ohaneze Ndigbo Worldwide, members of NEC, that in our midst, in this historic event, we have the presence of the royal father of our people in Ebanke, Edo State. His Royal Majesty, ably represented by His Royal Majesty, Obi Blessing Ijebwa, Obi Idimde of Ebanke. Please, can you give him a round of applause, please? Biko, I nekenege, the Publicity Secretary of Ohaneze Ndigbo Worldwide. Mana biko, kaiba puyoso, kaina batakuo, His Royal Majesty, Chidubem Iweka, Iweka the Third, or Galagidi, Obosi, the chairman of the Anambra State Traditional Rulers Council, Aina Nabatage, Biko, Ginandi Gwendi Ozoni, Nemakandi Gwe Juleju Baleba, Ndigbo Anambra State, Biko, no. Kaina Bakwat Nabatakwa, the members of Anambra State
executive council here present, because I assume no. When I'm the President General of Anambra State communities, I assume no. The mayors of our local governments no eba because kai chikota na etu amakana if I beleba tatabo even Ndigbo kai menyo siso gonweke naba because no ka Chineke gozi anyị ncha n'afa Jesus. Biko onye ndu anyị na Delta State anyị na-akwanyere ya ugwu oge ọbụla anyị na-akpe ọwa anyị kpọcha ndị ọzọ anyị kpọọ ya Chief Igumbo, the president of Ohaneze Ndigbo in Delta State. Please, he's quite here before us, leading the robust and colorful Delta delegation. Chief Igumbo, we appreciate your esteemed presence. Thank you, sir. Okay. If I get Banyakita, I get me also, so just one traditional dance I get entertain, just one. I na bonite Teresa Nora, Egedege, Kobia, Osiso, just 3 minutes. Teresa Nora, Kobia me Ungalat, just 3 minutes. Kai weke bapuni also kedebono. Kane mi esinyende madoni. Let people eat and drink water. Makana ivaine me bafe. Biko kedu Teresa Nora na Egedege International keduva Egedege of Africa kedebe vano Biko ndi Egedege unu gemenyo osiso makana His Excellency hasn't the luxury of time to stay with us for the whole day. Anyị nchama here, Mr. Governor nọ n'ime this time. Ọwọ dị mma nwere na Ndigbo mere o ji nọrọ ebe a taa. Our Rivers State President, Comrade Livingstone Weche, I wish you could come up with the Rivers State troop. Ọ ga-adị mkpa na His Excellency hụrụ ka ụmụnne anyị ndị kwere chikwe na-agba cultural dance. Eche m na o teela aka ọ hụrụ ọ dị ihe ahụ. So Livingstone Weche, please. Kindly make your troop available. Thank you so much. And the troop, this troop is Owembe cultural dance from Rivers State. Owembe cultural dance from Rivers State. Abiko onye si kpọrọ ha bịaba ka ilele ka esi agbụ ya. Owembe cultural troop. Biko ọbụna ndị egwu adịrọ ready anyị ga-agaba n'iru mana biko ka nkrevo the indulgence of Mr. Governor ka nnabata ndị past President General ndị a pass biko nọọnụ anyị na-asị unu daalụ biko ọbụna ndị egwu anọrọ ya anyị ga-agaba n'iru. Please, while we are waiting for the troop, in order to align with the convenience of Mr. Governor, I would wish the President General for his address. N'ihi nke ụmụnne na ụmụnna, aga m achọ ịnabata onye nọchitere anya onye ndu anyị taa, ma wụrụkwa onye ndu anyị bụ Senator John Azụta Mbata. Onye nọchitere anya bụ Prince Okenwa Dinobi, the Deputy President General of Ohaneze Ndigbo worldwide. Onye anyị address of the PG. Biko, kindly give him a round of applause as he comes to mount the stage. A round of applause to the Deputy President General, please. Biko, ka Deputy President General na-abịa, ka anyị nabatakwuo ndị non-indigens in Anambra State, led by their president, Bo Chigozie Nweke. Biko nono, ndị non-indigens nono. Unanyu funa ndị Ohaneze na achapu. Ọ dị ka na-apị aka when they elect. Can you imagine the size and the beautiful and the beauty or handsome? As a prince, he's a great prince. You're welcome, the prince. Because Ebia, former member, Code of Conduct Bureau.
Prince Okenwadinobi. The Asaba of Asaba is also well represented here from the message I'm getting by Chief Patrick Ejiofo Onya. Asaba Ndewo, the Prince. Abia kwen unokwa ye Abia kwen Anambra kwen Anioma kwen Ebonyi kwen Enugu kwen Ndi Imo kwen Ndi Rivers kwen Ndigbo kwezuo ya no Igba nke kwenu biko asị ka m were aha ndị Ohaneze niile Ohaneze n'ụwa zuru oke na-ekele Prọfesọ Chukwuma Soludo, Executive Governor Anambra State. Ana m ekelekwe ndị State Executive Council niile nọ ebe a. Na-ekele ndị House of Assembly. Na-ekelekwe ndị igwe niile, ndị nze na ọzọ. Asị m ka m kelee mmadụ niile nọ nga taa, ndị niile bịaranụ. Ọhịa obi ụtọ ka m ji aha Senator Azụta Mbata President General Ohaneze Ndigbo Worldwide na-anabata unu, na-ekele unu. Ọ wụ ezigbo ihe obi ụtọ ka anyị ji na-anabata unu, na-ekele unu na anyị kpọrọ unu oku, unu aza anyị oku. Onye isi anyị wụ Senator Azụta Mbata, ọ ya onye kwesịrị ịnọ na-ekwu okwu a. O nwe otu o si mee, ọ bịakwara n'Ọka echi gara aga soro anyị mee mmemme niile anyị mere. Ya ruo ọtụtụ o nwe ihe daftara anyị mere o ji laghachi Port Harcourt. Anyị na-arịọ unu arịrịọ ka unu nabata ozi a m na-ezi unu n'aha ya. Biko nke isi mbụ ka anyị kelee Prọfesọ Chukwuma Soludo, onye kwetara anụ ịnabata okwu ndị Ohaneze kpọrọ ndị Igbo n'ụwa niile. Ọdịdị nọ nga dịkwa ndị nọ ebe dị anya n'ụwa gbara zuru oke na-ele na-eke ihe dum anyị na-ekwu taa. Prọfesọ Chukwuma Soludo, Gọvanọ Anambra State. Ndị Ohaneze sị m nye gị ezigbo ekele otu isi kweta ka anyị bịa Ọka bịa mee mmemme a. Ememme anyị bịara ime taa ọ wụghị ememme ịgba oke egwu, ọ wụghị ememme ịchị ọchị, ọ wụ ememme anyị nwere na kalenda Ohaneze. Ọhịa anyị na-eme kwa afọ. Afọ 25 gara aga mgbe anyị bidoro ya. September 29th every year kwa afọ anyị na-agbakọta icheta na September 29, 1966 nọ mgbe e gburu ụmụnne anyị na ụmụnne anyị n'ugwu Awụsa na ọgụgụ ana na-agụta agụta. Anyị ahọpụtakwana taa na anyị ga-bịa mee ncheta ndị niile bụ ndị e gburu tutu ọgụ ebido ụmụnne anyị na ụmụnne anyị niile e gburu mgbe a na-alụ ọgụ. Sikwu ya na-echeta ndị niile wụ ndị Igbo gara ndị Igbo ozi, ndị rụrụ ụra ndị Igbo ọrụ. Ọhịa anyị bịara ime taa ka anyị cheta ha, rịọ arịrịọ si Chineke
okwukwe anyị wụ na anyị ma na ha nọ n'ala eze gị. Anyị asị ka ị nabata mkpụrụ obi ha, ka ha nwee ozu ike, izu ezigbo ike n'ala eze gị, ka ị nabata mkpụrụ obi ha. Anyị nwa ndị dịkwanụ ndụ, anyị na-asị Chineke ịhụla n'otu Naijiria dị. Ọ bụ eziokwu si ha egburu ndị anyị agbaghakwara ha. Anyị asị otu anyị si gbaghakwara ha, ha gbaghakwara anyị. Anyị asị biko ihe mere anyị mgbe dịtụ anya, anyị asị Chineke biko ọzọ emekwala. Ọkwụnụ kwere ekwe, anyị sị ọzọ emekwala. Ihe anyị kwefutara taa wụ our central theme. Biko ekwuola m okwu Igbo ka m asụgharịtụ maka ndị ụmụnne anyị ndị press wụ ndị na-evu ihe anyị na-eme taa, ka ụwa niile nụ ihe anyị na-ekwu, ghọta ihe anyị na-ekwu. Your Excellency, I would like to appeal that I be allowed to speak in English so that our friends and brothers all over the world will be able to understand what we're saying. Very simply put, we have come here today not in celebration, but in commemoration of a day that we have set aside in the Ohaneze calendar, a day that is very, very significant. Today, 29th September, we have come together to remember our brothers and sisters who were brutally murdered in 1966, on September 29th, 1966, in very high numbers. We have also come to remember all those who were murdered in similar circumstances before the Nigerian Civil War. We've also come together to remember our brothers and sisters who in our defense paid the supreme sacrifice and died so that we may live. In addition, we have also come to commemorate and say thank you, God Almighty, to our heroes and heroines past. Those who labored and gave us a name as Ndigbo. We remain proud of them. And we're looking forward to new heroes. Those that are alive today and doing special things all over Igbo land. We thank you, God Almighty, and ask you to do more for us, to bring us together. And that's why we have chosen today a theme that commits and compels us to do what is right for each other. We have come here today to tell Ndigbo. Our theme is Ndigbo, Onyagala, Nwanne ya. What is it that we're saying? We do not want a desolate Igbo land. We want an Igbo land that will be the destination of choice in Nigeria. Our prayer is that as we stand up for each other, as our brothers' keepers, that we will build an Igbo nation that will be strong, economically strong, an Igbo nation where there will be progress, an Igbo nation where there will be unity, and an Igbo nation where there will be progress. So we call on our people and we say to them that we are working hard and we support a united Nigeria. But we support a Nigeria that cares for all. We do not ask and we do not desire any special treatment. We want to be in the forefront because we have always been in the forefront. We have worked for Nigeria. We have done great things for Nigeria as Ndigbo. And we have them all over. We will have Ndigbo that will continue to hoist the Nigerian flag and make Nigerians proud all over the world. So we thank you all and we say, yes, and we say that as we begin, or I begin to round up, that today is a great day in the lives of Ndigbo. And that next year, just like the governor has laid out the red carpet for us, the governor has supported us in a very big way.
that his brother governors all over will do the same for Ndigbo. We, as Ndigbo, thank everyone here today. And as I round up, I know we are all in a hurry. The time is fast spent. But I would like to say, may we all rise for 1 minute silence in remembrance of Ndigbo. Your Excellency, I crave your indulgence to ask that we all rise for a minute's silence in remembrance, in respect of our brothers and sisters who have been called home. May the souls of our brothers and sisters departed and all the faithful, through the mercy of God Almighty, rest in perfect peace. Ladies and gentlemen, Your Excellency, as I round up, we as Ndigbo are looking forward to greater years ahead. We know that we have Ndigbo who have been able to show that they are special in every way. It is happening now. It's happening all over us, and we are being made proud daily. And our prayer is that the future will be greater, that our future will be brighter. And one of the messages sent to me by the President General to convey to this special audience is that we, the leaders of Ohaneze and Ndigbo, worldwide, on behalf of Ndigbo, are saying to the federal government of Nigeria, we are sending a message to the President, Alhaji Bola Ahmed Tinubu. We are requesting for the release of our son, Mazi Nnamdi Kanu. And we are saying that for as long as Nnamdi Kanu remains behind bars, Ndigbo are being kept behind bars. We are asking, and we Ndigbo will not be asking for too much. We believe and pray that the President of Nigeria will hear this call today and do the right thing to release Mazi Nnamdi Kanu. Ladies and gentlemen, I say thank you very much, and we look forward to seeing you again next year. We will announce the venue. We thank you, and may God bless you all. Please, a round of applause to the Deputy President General of Ohaneze and Ndigbo Worldwide, Prince Okenwa Dinobi, who has spoken the mind of Ndigbo Worldwide. Ndigbo neba, ihe okuru, okunu kwadariye. Kamjo yozo, ihe okuru, okunu kwadariye. Okwa ikwetere na release nwanna ni Nnamdi Kanu e. Okwa ikwetere na release Nnamdi Kanu e. Oga dro no wala na mma, una nwuchule. Anyị na-ayọ Ajọfịa Nnewi ka ọ na-agaghalị n'akụkụ ebe stage ka ọ yala ije n'iru state box. Biko ka anyị wee nwee ike chịkọta ọ ka ga-emeghe mana na around the stage ka ọ ga na-agaghalị ka anyị na-anabata Chief Everest Ozonweke, coordinator Ohaneze Ndigbo Southwest, then Nze Okpani Nkama, former Secretary Ohaneze Electoral Committee 2025, bika anyị na-eke n'unu na-asị ndalụ. Then ụmụnne anyị ndị Rivers, biko 3 minutes, just 3 minutes, mee na enwe obele 3 minutes. Oh, biko unu egbu n'oge, go ahead.
3 minutes. I'm a man. Why am I not Yes. Ndị nọ n'ọgbọ bụ Owemwe cultural troupe si Rivers wee bịa. Unu n'anya unu afụ na pachapụla achapụ. Ndị Igbo nwere culture. Yes. Biko ndị egedege unu adịkwa nkwadobe. Na-akwado nwanne m nwoke ile anya na-azọ gị anụgo isi ya oke ọfịa na-abata ajọ ọfịa egedege si pụọ ajọ ọfịa gafelu mara na ndị ezube atile ogu ọkwa ha dị nso akwadoba na mgbakọ ịgba bụ onye anụ n'ife n'Igbo ka abịa na Anambra steeti. Biko ndị egedege kwadobenu ka unu kwubuo unu n'anya unu afọ ajọ ọfịa Nnewi ka ọ nọ unu n'anya unu afọ ajọ ọfịa Nnewi ka ọ nọbụ n'ọgbọ na-eme nke ya. Igbo nwere ife. Yes, we have a rich culture admired globally, and so anyị kwesịrị ị na-eche oke esi ya. Ụmụnne anyị ndị Rivers ngwa chịkọta na ya biko o ka ajọ ọfịa mee nke gafelu chịkọtasịa na ya. Thank you. Daalụnụ. Ndị Owemwe. Thank you. Ndị Owemwe, thank you. Now, ọ bụrụ na aga n'ụlọ ngwa thank you. Kụọrụnụ ndị Rivers aka. Owemwe cultural dance. Thank you. Ajọ ọfịa abata ọgbọ. Biko welụ 2 minutes. Ajọ ọfịa Nnewi. Just 2 minutes. Biko no. 2 minutes. Ajọ ọbịa ga-anọzi ebe ọ nọ. Nnukwu mmanwụ Igbo ya nọzi ebe a wee
Ajọfịa ga-anọzi ebe a Ajọfịa ị ga-anọzi ebe a wee na-eme ya ka gọvanọ wee na-afụ gị ọfụma na ọlụ atụ egwu na onwe ya dị rooted na ọ dị n'Igbo dị n'oyibo Ajọfịa ị ga-anọzi ebe anwa wee na-eme ya ị ga-anọzi ebe anwa kwụziala ebe anwa biko nya gazina biko oji yọọ na ya nya gazina anya nọziala ebe anwa And I said, one day you were too long. And I'm really, didn't get you hard. Ajọfịa daalụ ịka ga-abịa ọzọ ọ ka ga-ayanata ọzọ ngwa daalụsị o daalụ bikonu daalụ Ajọfịa daalụsị ndegedege o doo m anya na unu dị nkwadobe unu echekwana ebe Ajọfịa nọ unu echekwana saịdị ahụ biko yes ndị Anioma dance troupe from Ogwashiukwu Anioma dance troupe from Ogwashiukwu unu ga-eche ngwa biko ka ndị a na na-eme ọnọdụ ka ndị ga-akwado maka ichi Mr. Governor echichi anyị na-akpọlite the state president of Ohaneze Ndigbo worldwide bụ Maazị Chukwuma Ohaneze ka unu kwadobe maka ime Mr. Governor ifunu kwunu ga-emebi ya tata ka emebi ya ọsịsọ n'oge adịrọ ụmụ nwaanyị chekwalụnụ ka Ajọfịa gafele chekwalụnụ ndị Anioma dance troupe unu ya echere ka nnukwu mmọnwụ gaa ka Ajọfịa dị ewu nnukwu mmọnwụ gaa
Omo Wani, 2 minutes, just 2 minutes. Kasweni ike. Yes. Kenny Kasweni ike, 2 minutes. Because Ogwasi ukwu no tie. Dani ọma dan tru. Unu kwadola kwado. Ani ọma bụ Igbo. Ma agologolo ati na babu Delta Igbo. Na wonder, ịgwa nke bụ Delta Igbo. Igbo bụ Igbo. O nwere Igbo ka ibi ya. Yes. Ndị nọ n'ọgbọ bụ Anioma downstroke fasi Ogwashi ukwu wee bịa dị na Delta steeti. Nunu kayaba. Thank you. Biko mamuni ne chaluno. Eguni ne beluno. Chesialuno chaluno. Egudele. Chidano mangwa aka chidani aka. Kai bano na. Ichi Mr. Governor, eti chitidu mangwa. Chidano mangwa aka. Biko, mauni na chesiano, mau chaluno. Kaichie Mr. Governor, eti unu kagaba. Biko, aina ba yasi, the president Ohaneze Ndigbo, Anambra State, Bo Mas. Aina Namataba, the former national chairman of the All Progressives Grand Alliance APGA, Bo Osongo Victor Ike Oye, Osongo Aina saying no. Okay. If I can make it up, I can know the National Secretary General of Ohaneze Ndigbo worldwide, Bo Emeka Soludo, His Excellency, Kogwani Wankenko, Tupaya Bane Chichi, Nesa.
Your Excellency, the Executive Governor of Anambra State, Oluwatoegwu Odenigbo, biko gum dị n'ana. Okwenu! Igbo kwenu! Ohaneze! Ohaneze! Biko nke onye chiri ya zero ihe anyị bịa tata dịka onye isi anyị kwuru site n'ọnụ the Deputy President General ọ gwaga anyị ihe anyị ji wee bịa tata anyị akwanyegoro ụmụnne anyị ugwu anyị na-abanyezi na agba nke abụọ unu mana Ohaneze nwere nkeji enwe the national nwee steeti na every Igbo state otu aka anyị si wee nwekwa na branches ma n'ugwu Hausa ma na everywhere anyị na-ekene dịka ekenere mbụ gọvanọ Anambra steeti Oluwatoegwu Prọfesọ Charles Chukwuma Soludo na nnabata ọ nabatara iji wee kwe ka emee mmemme icheta ihe mere anyị n'oge mbụ na ikene Chineke na steeti ewe Anambra ka a na-eme nke a Anambra State Chapter of Ohaneze hazibere ihe a dịka anyị si eme State Chapter ọwụna na-eme ihe ọwụna ma ọwụ national na-eme ihe ọwụna steeti ọwụna anọ na ya na-eme anyị na-akwanyere ha ugwu dị iche so ka ọ dị kịta ndị national eme na ihe anyị ji wee bịa ebe a tata anyị na-abanyezi na agba nke ọzọ n'ihi nke a oke na ọrụ anyị wụ ndị nọ na national ịkwado steeti chapter ọwụna ihe ọwụna ha na-eme dị in line with the aims and objectives of Ohaneze so anyị na-ekene gọvanọ na agbamume o nyere anyị iji wee host through Ohaneze ndị Igbo worldwide ọnọdụ nke a na-atụ anya na afọ ọzọ na-abịa gọvanọ ọzọ na South East anyị a ma ọ bụ ụmụnne anyị nọ na ngafe nwekwara ike wegharị ya udo dịrị onye ọbụla. Thank you. Ohaneze Igbo Makano. Yes, Your Excellency, the Executive Governor of Anambra State, Oluwatoegwu Ndigbo, the President General of Ohaneze Ndigbo worldwide, Senator Azota Mbata, every represented by the Deputy President General of Ohaneze Ndigbo, Prince Okenwadinobi, His Majesty Igwe Chidubem Iweka, the Chairman, Anambra State Council of Traditional Rulers, and also standing in the position of the Chairman, Southeast Council of Traditional Rulers. Please, I want to stand on the already established protocol. Afambo Maze Chukwuma Obalezuku, President Ohaneze Ndigbo, Anambra State. Anyị nwa hapụ ndị Anambra nakwazi ndị steeti ndị ọzọ dịka Rivers, Abia, Ebonyi, Anioma, Imo, ma Southwest and the North. Anyị niile ji obi aṅụrị nakwazi afọ ojuju ife gọvanọ anyị megolu nke ịfụrụ anya Anambra from 1992 Ekelia has been home for all. Messiah Obolo light of the nation. Mana n'ime mmụọ na eziokwu mgbe anyị ji wee fụ this light of the nation bụ mgbe ọkammụta Chukwuma Charles Soludo ji wee bịa na ọchịchị. Anyị nwa bụ ndị Anambra wee kpọrọ ndị Igbo niile nakwazi ndị eze wee sị na anyị ga-enye nzere nkwanye ugwu nke pụrụ iche. Ife anyị kpọrọ ya bụ ọkụ nyere ife. Igbo otu onye ọkụ nyere ife na ka ndị echichi ndị eze
mezuzie ka o si dị n'ọfọ ka echie ya echichi. Ndewonu. Let's go. Well, ladies and gentlemen, we've heard it. This for Ndigbo na asị na ọ na-awachoba mmụọ chiri eze abalị je jụọ ikwikwii. I think this is about an innovation different. The governor, host governor, is getting a title from Ohaneze. Please, historians, note it. That's a good one. Okunenyi Ife. That's what we have heard. Okunenyi Ife. Okunyeli Ife. Then if you speak it in broken, can you interpret it? Is it the fire that gives the light? Or the light that gives the fire? So all of the above, but whatever it is, Anambra is the light of the nation. And that's symbolic. Very, very symbolic. Today is a very symbolic word. Ndị mmanwụ pause. Ndị mmanwụ pause. Ndị mmanwụ pause ebe a bụ n'ịnọ. Thank you. Daalụ. Biko nu. Mma amụtazi akụkọ maka ife gọvanọ anyị na-ahụ mee iji wee chọọ ka echie ya echichi atata. Anyị bụ ndị Anambra steeti, Anambra North, Anambra Central, and Anambra South in that order. Ekwukwa m na mma asụ oyibo icha tata maka na tata bụ ife Igbo a na-eme. Ya bụ na the 3 senatorial zones echighie Ọlụatụ maka ọrụ niile ọ na-alụ, ọrụ pụrụ iche. Anyị sị ka anyị kọpụta bịa ịma na chi ga-eji, chi ga-abụ. Ọ wee bụrụ na tata ndị Igbo na-eme emume, anyị bụ Igbo niile, Igbo Anambra, Igbo Imo, Igbo niile, Igbo gburugburu, anyị Igbo gburugburu n'ụwa niile, ya nke a na-asị worldwide n'oyibo. Anyị wee sị na tata na anyị ewelukwa ugo ọfụ wee tubekwa ya bụ Ọlụatụ egwu n'isi ya. Otu ọ bụ ife Igbo niile ka a na-eme. Chairman anyị na South East bụ Chief Isi Okeke Ezimo, ọ kwesịrị na ebe a tata mana ọ nwee ka o si dịrị ya, o wee yọọ m si m eze Anambra ka ị nọchite anya m. Ya bụ na ana m anọchite anya ndị Igbo Anambra niile, ndị Igbo South East niile, na ndị Igbo n'ụwa niile gburugburu. Eji m ohere a wee na-ayọ onwe igwe n'ebe a si Rivers State wee bịa, igwe si Aniọma, igwe Ịgbanke na Edo nọ n'akụkụ m ebe a. Biko igwe ndị a si
ndị Igbo ebe dị iche iche wee bịa biko bịanụ nso ka unu nọdụ. Ndị deputy na-abụ bụ ndị deputies nke ndị Anambra, ọ na mmadụ rinne ebe a bụkwa na ọ ga-aba, mana anyị ga na-aga n'iru ka unu wee na-abịazi ka anyị ghara igbube oge rinne. Ọlụ atụ egwu anyị chọrọ inyekwa ya afọ ọzọ tata. Nke a bụzi gburugburu ụwa niile, gburugburu ndị Igbo. Kedu onye nọchi anya Asaba biko bịa nso. Onye na-anọchite anya Asaba of Asaba, anyị na-asị nnọọ. Igwe Obi of Igbanke in Edo State bụ nwanne anyị, ndị Igbo anyị, fekunigo kwụrụ ọtọ wee kwue na fa bụ ndị Igbo n'agbanyeghị na fa nọ n'Edo. Anyị na-asị unu nnọọ. Ọ tego unu gụba anyị agụụ ka unu bịa anyị nso. Ya tata bụ nnukwu ụbọchị. Anyị na-asị unu nnọọ. Ọlụ atụ egwu nke anyị na-akpọkwa ya ọlụ atụ egwu ka e wee nyezie nke a. Ka m bụrụgodo ụzọ gbanye ya mgbaaka. Nke aka ebido n'aka nri. Ofu, ịbụa, ịtọ. Aka nke ọzọ. Ofu, ịbụa, ịtọ. Ọlụ atụ egwu mgbaaka ife onu a, ife o gosipụtara n'ala Igbo bụ onye nọ n'isi otu isi nọdụ n'isi. Ife niile a bụ ibu ka ọ bụ, mana otu o si chapụ, Chineke ga-eme ka ya bụ ibu ka ọ dịrị mfe. Anyị bụ ndị Igbo gburugburu n'ụwa niile, ndị igwe niile wee na-asị na ọ ya adịrị mma. Ọ ya adịrị mma mgbe niile mgbe niile. Ngwadebe isi ka m wunye yi nke a. Ofu, ịtọ. Ụfọdụ na-akpọ ife a kupe. A na-eli ya n'afịa, mana tata anyị bụ ndị igwe, anyị Igbo niile, ụwa niile gburugburu, anyị na-enye ya ọ nkucha ka ọ bụ. Eji ekuchapụ ife ka ị na-ekupụ ndị ọjọọ, ka ị na-ekubata ndị ọma. Ọ ya adịrị mma. Ngwa sapụ aka gị. Ofu, ịbụa, ọbịa na ịtọ ọtọ. Ịtọ, kụọrọ dị aka. Kwa aka ebe ọ bụ n'ịnọ. Ọlụ atụ egwu afọ ọzọ na-abịa tata. Igbo niile anyị enesighị anya. Ohaneze ndị Igbo, ụwa niile gburugburu nke a na-akpọsị worldwide, enesighị anya
wee fụ ọrụ ọma ị na-alụ eji wee mee African Governor of the Year. Ọ dị na ofele? Ọ dị ofele? Ọlụ atụ egwu olukwa na amụbe olukwa na amụbe ọlụ atụ egwu olukwa na amụbe. Nke a bụzi kedu afọ anyị si na ya enye ya tata? Unu si na gịnị? Ọkụ nyere ife ndị Igbo. Ngwatu ọ dị ọkụ nyere ife. Mba, oke lụrụ nchelu aka ekpubero mgbe ekpubesi anyị wee tube. Mgbe anyị agụ na ịsa. Onye ọbụla nọ na field anyị eso wee gụ ya. Ngwa ofu ebua ịtọ ịnọ ise isii asaa. Unu tue ya ọkụ na-enye ife. Unu tue ya ọlụ atụ egwu. Ọlụ atụ egwu. Ọkụ nyere ife. Ka m buru ụzọ ọkụ nyere ife. Ka m buru ụzọ wee na-aya aka. Ọ ya adịla mma. Daalụ. Ladies and gentlemen, you just witnessed the title of His Excellency Professor Charles Chukwuma Soludo, a governor that is intellectually sound, a governor with the power of oratory, a governor that is doing what all his peer groups have been finding difficult to do. Today, the entire Igbo nation, through the Igbo Day celebration, have come together to give him this honor. A meritorious one, not just an excellent one, because he's already His Excellency. So this is a meritorious one. Okunyelife, Anambra State. Okunyelife Ibonine. Ọlụ atụ egwu na Anambra State. Ezigbo onye ọka mmụta. Nwoke ma asụ bekee. Nwoke ma ekwu okwu. Congratulations, Your Excellency. Ana mekenekwe the President Ohaneze Ndigbo, Anambra State, very coordinated, very proactive, and very dogged, perfect gentleman. Mazi Chukwuma Okpalezuko. Monde diamond nekenegi n'ụzọ pụrụ iche. Maka ịma ife ị na-eme. Ịgbagombo. I can see the mammoth crowd, organic crowd from all walks of life. Mazi Chukwuma Okpalezuko, thank you so much. Thank you so much. You know what you're doing. Thank you so much. Anyị na-ekenekwa ụmụnna anyị na-asụ bịa na mba niile dị iche iche. Ndị na-asụ Igbo na Kogi State, ndị na-asụ Igbo na Benue, ndị na-asụ Igbo na Edo State, ma Bayelsa, ma Akwa Ibom, ma Cross River. Anyị kenele unu na agbamụmbọ niile. Professor Charles Chukwuma Soludo, the international woman. ọkụ na-enye ife. Maazị Okpalezuko. Ladies and gentlemen, may I introduce the golden voice of Ndigbo, Adebakin Mercurial, to give us a wonderful performance. There is honorance in the building. There is honorance in the arena. There is honorance in the electrifiers. Get ready, ladies and gentlemen, as I make welcome no other person but Lady Teresa
Ladies and gentlemen, there is a role on this stage. There is a role on this stage. The golden voice of the East. Njenje. Ndigbo. Ohaneze Ndigbo ekele dịrị unu.
Special invitation. Governor. The professor of governor. The governor with the power of oratory. His Excellency. Professor Soludo. Leadership governor. A coordinated governor. Thank you. Ohaneze Ndigbo ndị ji akara. Ọ ga-adịrị unu mma. What an electrifying performance. From the voice of the East. 10 years. 20 years. 30 years. 40 years and 50 years still standing. Nice. Thank you. Thank you. Ladies and gentlemen, okay, Lugano. Kai Bonita Moke Tilanambra State Mount within just 3 years and some months. Kai Boni Ijele Chalo Nika Gaba Ijele just Chalubiko Kai Bonitano, the African Best Governor of the Year. Kai Bonitano Olwa Tuegu. Kai Bonitano, the Jinx Breaker.
Kaiboniteno, the game changer, the rev of the moment. Okunelife, Professor Chukuma Charles Soludo, CFR. Pogwanyoku, no more secretary. Ohaneze! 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 Abia kweno! Anambra kweno! Anioma kweno! Ebonyi kweno! Enugu kweno! Imo kweno! Rivers kweno! Ibanka kwezueno! Igbo niile kwezueno! Tata bụ nnukwu ụbọchị. Ndị igwe nọ ekene m unu niile. The national officers of Ohaneze ekene m unu. Ndị president generals, ndị town unions, delegations from the 7 states, plus Ibanka, Nedo, none to Anambra State, the light of the nation. Welcome to Anambra State, the light of the nation. Igbo land is here. In all the 8 states where we have significant presence, the delegations from all the 8 states are here. So Asem Council Nonine, none, welcome, no to Anambra, the light of the nation. Having said that, I think Afasem Nangana Suyan Igbo, Makande Nada Nom Igbo. Otherwise, in Swan Igbo, Tolly Nun Inu Dinia, Ndeada Nuzio Wendina Kowalofia. I will come back to the English bit. Nkembo Bekene isi unu no. Nke bua bike no. Na had 25th or the 25th anniversary. Igbo Day ana enweta na Anambra. Wee sị ka nkene ndị na-achị Ohaneze na unu chepụtalia ọmasị unu nọ na Anambra ka a ga-enwe nke arọ a. Wee na-achọ ịsịkwa unu na anyị nwa bụ ndị Anambra
obi dị anyị ụtọ ịnabata unu na Anambra nọ n'ọzọkwa. Nke ọzọkwa bụ na eziokwu ekwugo na President General Ohaneze Ndigbo n'ụwa niile, Distinguished Senator Mbata, ọ bịala ebe a ụnyaa, mana o nwee ka o si wee dapụta n'ụtụtụ a, ụzọ ụtụtụ a, wee nwee ike ịnachighakwa na Rivers. So na anyị na ya nọrọ ebe a, mana ọ ka o wee dị mma. Anyị na-asị ya, anyị natala ozi ya, unu mekwuo ezie ya ozi nke ya. Wee na-ekene Ohaneze ndị Igbo na ife dịka 25 ka anyị na-eme mmemme a arọ ọbụla iji wee lote ndị nwụrụ anwụ, ndị egburu ma n'oge agha 29th of September arọ ọbụla. Na anyị na-elotefa ndị nwụrụ oge a na ndị niile jegolu Nigeria ozi jelu ndị Igbo ozi nwụgolu anwụ, ka anyị were ụbọchị a na-elotefa ka mkpụrụ obi fa zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi fa zuru ike na ndokwa. Anyị ga na-eme arọ na-abịanụ, arọ ọzọkwa na-abịanụ, arọ niile na-abịanụ, anyị ga na-eme oge ọbụla. Maka ndị Juu ka ụdị ife a mesịalụ, fa wee sị ọzọ emezina, never again. Ọ etu ndị Jews wee summarize nke fa, mana aga m abịa na ya n'oge na-etere aka. Mmekwuta okwu aka tata, mana aga m summarize ya ka m kwute ya n'oyibo. First, in English, is to say a big welcome to all of you. It's our great honor on behalf of the government and the great people of Anambra State to welcome the whole delegation from the 8 states in which we have significant Igbo presence to Anambra State, the light of the nation. We thank you for deeming it, considering Anambra to be the venue for this year's commemoration. We appreciate it and we welcome you, and we believe you enjoy the Anambra State, which is unarguably one of the safest in the country today. Enjoy our hospitality, get down to the Fun City, to the club, enjoy yourself for the day. I don't want you to go today. I learned you were here since yesterday. You had a seminar or so, and then today. I wish you would stay till Wednesday or till the weekend. I look forward to seeing some of you at the Fun City over the weekend. So you are welcome. Relax and enjoy Anambra State. That's number one. 2, thank you for remembering our heroes past, for remembering the dead who died several years ago in the quest for Nigerian nationhood. Every country, every nation has had its own vicissitudes, gone through ups and downs. We actually even had a pogrom and a civil war. And this is to be able to remind all of us that never again, never again. This day should be a reminder to all of us in Ndigbo that never again, never again. For those who are craving for war, because many of them who crave for war never saw one, and so they don't know what it looked like. Those who saw war, truly, truly, today will never ever pray that such a thing shall befall Igbo land again, or befall Nigeria, or befall any nation. So never again. And may their souls of all the faithful departed, through the mercy of God, rest in peace. But on this occasion, while we say never again, I've heard the wonderful speeches made. I'd rather that we use every 29th of September, not only to commemorate the dead, our fallen heroes, but also use it as a day of reflection, deeper reflection. Reflecting on our past, but even more so, reflecting
on what the future holds for us. The future for Igbo, for future for Ndigbo. We are an itinerant tribe. We are in everybody's village. We are in everybody's village all over the world. It is said that if you go to any village, anywhere in the world, and you don't find an Igbo man, then run away because there is no money to be made there. If there is money to be made in every village, you'll find an Igbo man at the corner there. But an itinerant people cannot be an intolerant people. An itinerant people cannot be an intolerant people. We must realize that our future lies in having a prosperous homeland, but also having the latitude to be able to soar across the length and breadth of the earth. We cannot be confined to one tiny geographic boundary. Our prosperity, longevity, sustainability lies in our ability to be able to exploit all that the entire world can offer. Igbos have a great stake in Nigeria. Igbos need Nigeria. Nigeria needs the Igbos. Igbos need Africa. Africa needs Igbos. Igbos need the world. The world needs Igbos. An itinerant people must not be an intolerant people. We must spread our wings all over. That's how our founding fathers lived. And that's why they were able to create prosperity for Ndigbo all over the world, all over Africa, and all over Nigeria. We are a major stakeholder in the Nigerian project. We must never recede, but we must intentionally decide today that we must build a livable and prosperous homeland. That will be the lesson of the never again. Never again is that we must build a livable and prosperous homeland. And that is our mantra here in Anambra. And it's quite fortuitous that the theme for this year's commemoration is Onyaga na Nwanne, leave no one behind. Leave no one behind. I'm glad standing beside me here is the former national chairman of APUGA. The motto of APUGA is be your brothers and sisters keeper. Leave no one behind. Be our brothers and sisters keeper. And in that bit, I want to remind us in Ndigbo, now something befell us over the last few years. In trying to complain or agitate, paradoxically, we turn the gun on ourselves. We turn the guns on ourselves. We turn the guns on ourselves. Very sad. I join, and I have done this consistently. Consistently before I became governor, when I was campaigning for office, before now, I had even 2016, 2017, when Nnamdi Kanu was first in prison, I led the delegation of prominent Igbos to go to Kuje prison to ask for his release. We came out, we addressed an international press conference. Later, he has been arrested again. We had billboards. Even before this president was sworn in, I wrote a letter to the former president and copied to the then president-elect, the current president, asking for the release of Nnamdi Kanu. So today I also join the Ohaneze Ndigbo worldwide in making the same call. And I thank the fact that where he is in confinement, but I will say one or two things to that effect in a moment. I thank the judge who has ruled. He needs, in his confinement today, even before his release, that they should examine that and let him have very good medical attention where he is today. But having said that, I want him to be released so that he can join the rest of us, the stakeholders, because we need to sit around the table and have an important debate about the future of the Igbos.
we have an important discussion. Is it the agitation to separate from the rest of Nigeria? I'm not sure. Or is it the agitation to build a prosperous homeland that will become a destination of choice? That is a debate that the Igbos have not had. I said that when I reviewed the book on Biafra by Chude Ofodile in 2016 or 2017. I said so, that the Igbos need to sit down and debate and discuss their future in a very important way. It can't be won by emotions. It's not by heart. We got to win it with our heads. Because something has befallen us, Ndigbo. Something dangerous befell us. Our bushes and forests were taken over by criminals. Criminals pretending to be agitators or liberators of Ndigbo. I have said this everywhere and I have no apologies, repeating it a million times, because a problem that you have not diagnosed, you cannot solve it. Our people went into the bush all pretending that they were agitating for the liberation of Igbo land, but indeed, while indeed they are criminals, kidnappers, kidnapping our people and turning an Igbo to become a desolate homeland. The so-called sit at home, who are we hurting? We are killing ourselves. Igbos are killing themselves. And so, Ohaneze and Ndigbo, while we commemorate today, may it become a point of contact for us to become the search for a new Igbo land, for a new future for Ndigbo. We must begin this debate. Yes, I want Nnamdi Kanu out, and that is that so that he will be around the table together with others, so we can have a very genuine and sincere debate about the future of Igbo land and the future of our children and great-great-great-grandchildren. Because the way we have gone is a road to nowhere, where we are turning the guns. I said it severally. If we have arrested 100 persons who are in the bush, killing our people, kidnapping our people, 99.9% of them are Igbos. Igbos are killing Igbos. And so Ohaneze must stand up, because we must condemn this. We must condemn the criminals in the bushes. They are not serving Igbos. They are killing Igbos. So, while we commemorate the death of the 1960-something, we must now prevent the current one, because more Igbos are dying or died in the last few years in the hands of fellow Igbos. And this we must stop. Secondly, we must use this moment to reflect on what I might call a social rebirth, social and moral rebirth. An Igbo needs bits of cleansing. Ohaneze. When our people have now turned back to idolatry, we're not condemning any religion. You are free to worship anywhere you are. But where you now have the place infested with Indokite and then there's wine everywhere. When the women, they do their business and it doesn't work, they turn to become Ezewine. Okite, you now pervert the value system of the Igbos, telling our people that you get wealthy by magical means. In Igbo land, we celebrate hard work. We celebrate enterprise. We celebrate integrity. We do not celebrate wealth by magical means. We must go back to the roots. We must reinvent our Igbo. We must get rid of all these criminals all around us, whether they are native doctors, they are Ezewanyes, or they are kidnappers and criminals in the bushes, because no human being lives in the bush. We must cleanse an Igbo, and that must be, for me, when this whole remembrance makes deep sense. I am eager that we can build a new Igbo land that is prosperous, that is livable. Not one where we ask people, Nwam isi ebe wee bute. An Igbo where we go back to celebrate the age-old maxim
na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Unu na-anụkwa ife na-ekwu? Unu na-anụkwa ya? Ana Igbo ga-adị mma. Ndị eze nwaanyị ga-ana, ndị oke ite ga-ana, ndị criminal dibia ga-ana, kidnappers ga-ana, and anyị ga-ebido kwuwe okwu etu Ana Igbo ga-esi wee dị mma, etu anyị ga-esi keta oke nke anyị na Nigeria, etu anyị ga-esi keta oke anyị na Africa, etu anyị ga-esi keta oke anyị na anụ ụwa niile. That's the journey, and that's the only way we can say never again. And finally, I want to appreciate Ohaneze Ndigbo for this. I mean, this is a big surprise to me. I came here to just deliver, just to say hi and thank you all, welcome you to Anambra and to leave. But came here a surprise one. This award and title and so on. Okunyelu Ife Ndigbo. Nke a dịkwa egwu. Okunyelu Ife. I want to appreciate you. I don't take it for granted. For me, I'm humbled by this, and it's a call to do more. It's a call for us to work. And every day, the rest of my life, I work very hard. Continue to work hard for Anambra. Continue to work hard for Igbo. Continue to work hard for United Federal Republic of Nigeria. This is my commitment for the rest of my life. I'm a Pan-Africanist, and I will die as one. So I want to appreciate you for this rare honor. We'll get to work. We'll continue to work and to get it all done. I can remember ndị na-ekwu asọlụ atụ egwu na-eme nke a. Ana m agwa ndị Anambra na anyị ka na-ekwe beans ọnụ, amatabara beans amata. Anyị ka na-eme nkwado asị na akara na-esi, beans na-esi, mana amatabara beans amata, mana ọ ga-adị mma. I appreciate this. Ohaneze Gade will grow from strength to strength. And Mwa, I'm committed to Ohaneze and to strengthening Ohaneze. I served, I think in the last few years, as the chairman of Planning and Strategy Committee of Ohaneze Ndigbo worldwide. And I will continue to serve you and to strengthen it as a voice in Nigeria. A voice for public good of Ndigbo. A voice to reform Igbo to become the land of destination, a preferred destination that our future generations will be proud to live. I want to thank all of you, appreciate you, and wish you all safe trips back to your various destinations. May we all continue to win. May Igbo win, and may Nigeria win. Thank you very much, and God bless you. Hello. Tony Okunyelu Ife. Yes, so Biko, the non-indigens in Anambra State, comprising Mandi Yoruba, Mandi Hausa, Mandi TV, Mandi Efik, Fanchani ne Mandi Jo, Fakunasi, Mr. Governor, Nafana Akwadie, led by their president. Yes, Bo Comrade Chigo Siemweke. Yes, Mr. Governor, the non-indigen Nekenegi. Comprising all the tribes in Nigeria. Faneba. On Fanekene, Mr. Governor. Their president is there saying thank you to Mr. Governor. They support you, they love what you are doing. Dalo, Mr. Governor.